ndị ba ekenekwa m n'ọzọ n'ụbọchị nke taata. Aka m bụkwa ọ bụ na-eme onye na-agbasoma kripto n'asụsụ Igbo. Mma m n'udo dị. Taata ihe na-ewetara ya bụ ife ise ị ga na-eme na ọ bụ na ọnụ cryptocurrency dịrị ana, na ọ bụ na cryptocurrency nọ na deep. Kedu ife ị ga na-eme? Mana mbụ ka njikọ gị, kedu ife ị na-eme n'oge gara aga na ọ bụ na crypto nọ na deep? Iso ndị na-agbagharị na-asị na cryptocurrency na crash kwa na ọ na crypto enwezikwa isi na nke a na onwezikwa ife ịzụ ahịa emete nwunye. Ka iso na ndị na-ebe akwa na-asị anya oge ọbụla every 3 seconds ha na-echeki their portfolio, na-echeki mmalụ na ọgbago ka ọka na-agbada, ka ọka na-edip. Ka iso na ndị ga-agbụ ha gaa na social media ha na-akachi cruise na-ama njakịrị. Oke, onye ndị a niile nkwo bụ ife ndị mmadụ na-emekarị, mana gbaa mbọ fụ na ị na vidiyo a ruo na njedebe ka iwe mụta ife ise ị kwesịrị ị na-eme ga-eme gị ka ị nọrọ profitable na crypto space. Ihe mbụ ị ga na-eme bụ stay focused. Oge ọ bụ na cryptocurrency nọ na deep, ị ga-agba mbọ fụ na stay focused, maka na tupu ị baa na crypto space ị kwesịrị ịma na deep bụ eze ama na ọ ga-echi. Ọgbaga agbaga, ọgbada agbada, ọgbaga agbago, ọgbada agbada. Ọ bụ na ọgbada ha ọ gaghị agbago, mana ọ bụ na ọgbago kwanụ ọ ya ha agbada. Ya bụ ị kwesịrị ịma n'ihe kwesịrị na ọ ga-eme eme, and oge ọ bụla efuru ya, ihe ị ga-eme bụ ihe izi ị ga-eme na ị ga-stay focused. Ihe igbo ị ga na-eme bụ avoid blaming others. A na-ata ndị mmadụ ụta na-asị n'ọkwa onye a mere, n'ọkwa onye a mere, n'ọkwa onye nwoke gwa go this coin na nkịta na ọ naghị emezi ọfụma. O nkwa ike ọ bụ na coin a na-eme ọfụma, ya zụkwa ajekene egi nwoke asị ya hey daalụkwa maka na coin ahụ ị gwara ya na-eme ọfụma. Don't blame others. Nke abụọ. Nke ịtọ, nke a kacha wee dị mkpa, buy the dip. Ọ bụ na ị na-anya fụ na otu ụzọ esi akpata ego na kripto bụ ọ bụ na ọ gbadata igo, ọgbago ile. Ya bụ oge ọbụla cryptocurrency coin ọbụla gbadata, ihe a bụ ohere dịrị, ezigbote ohere dịrị gị ji wee go coin ahụ ka o welu. Ọ ya bụ ọgbagote inwe uru dị na ya. Eziokwu na ọtụtụ mmadụ enwere ego ị na-ego dị deep. Ya mere ọ ya jide mma tupu igo cryptocurrency ọbụla, gbaa mbọ fụ na ime your own research, nyochaa fụ na crypto ahụ ị na-ego bụ crypto dị mma, maka na ọtụtụ crypto ya bụ ọ bụ na ọ gbadata ọ gaghị agbagotezi. Ọkwa ị na-aghọta? Ya bụ ihe nke ịtọ na ị kwesịrị ị na-eme na ọ na crypto na ọ na deep bụ buy the deep. Mana chetakwa na ị na-ego deep, gbaa mbọ fụ na ị ga na-use your dollar cost averaging strategy. Ọ bụ na ị na-ebe vidio mmere ebe m kọwalụ ihe bụ dollar cost averaging strategy, nene na channel ma ị ga-afụ ebe na-ele ebe m kọwalụ ihe ọ bụ ka ị esi wee na-eyuzie. Ihe nke ịnọ ị ga na-eme na crypto, ọnụ crypto dị ana, bụ ị ga-agba mbọ si mba to fear, si mba to uncertainty, si mba to doubt. Ọtụtụ ndị mmadụ ya bụ ọ bụ na ha go crypto asset, ọ bụ na ha go any coin ọbụla, obere ife coin a ime retracement ebido na-atụ ụjọ. Kedu ihe mere ị ga-eji na-atụ ụjọ? Iche na ihe ọ ya bụ igo overnight inwe ego na ya? Mba, crypto adịghị na ya. Bụ crypto ga-retrace, gbagokwa, ọgbada, ọgbada. Ya bụ ọ bụ na cryptocurrency gbadata too small, abịa na-atụba ụjọ si na cryptocurrency na ọ na-aghasasịkwa aghasa, na ọ na-crash. No, maka na egwu ga-eme ị ga-eji wee lee ezigbote cryptocurrency nwere ikwesịghị ile egwu. Fear, doubt and uncertainty. Ya mere o ji adị mma tupu igo crypto ọbụla, tupu igo coin ọbụla, ị kwesịrị ịgba mbọ fụ na coin a bụ ezigbote coin. Ya bụ ọ bụgo na ọ na-edip, ọ bụgo na ọ ya na-agbadata, obi agaghị a na-eti gị gbum, maka na ịma all your portfolio, ịma na
ee na kripto ndị anyị na-eji na-ezigbo kripto ka ha bụ. Ya bụ ọ bụrụ na ọ gbadacha na ọ ga-agbagokwa. Ihe nke ikpeazụ ị ga na-eme bụ gịnị? Stay within a community. Chọọ otu community ị ga-join. Ana m ekwu kwa mgbe that cryptocurrency abụghị ihe ofu onye na-eme. Gidigidi bụ ugwu eze. Ya bụ igwe bụ ike. Onye mere kripto ji wee dị mmụọ. Onye mere ihe afụ nwa ogbenye ọnụkata kripto abaghị ọgaranya. Cryptocurrency bụ ebe ya unu na-anabata onye ọbụla. Stay within a community. Ya bụ ihe nke isi ga na-eme. Gbaa mbọ fụ na ị nọ na community. Ya bụ ọ bụ na kripto nọ na deep, ị nọrọ na community, o nwere ọtụtụ ihe a ga na-agwa gị ga na-akasị gị obi. Ị mara na yes, na kripto abịabe na njedebe. Biko, ọ bụrụ na ihe m na-eme na-amasị gị ebe a, gbaa mbọ fụ na ị subscribe to my channel. Gbaa mbọ fụ na ị gbanyere notification button ya. Then gbakwa mbọ fụ na ị gwara ụwa niile maka ihe m na-eme ebe a. Ọ bụrụkwa na ị chọrọ ijoin the community, crypto community, free crypto community m nwere, ebe m na-enye update gbasara airdrop, authentic airdrop, that is airdrop ndị nwere higher chances of changing someone's life, na otu ị ga-esi na-enweta free NFT. Ọ bụ na ị na-anya na description button na ị ga-afụ akara ị ga-enweta na WhatsApp. Ọ bụrụkwa na ị chọrọ ka nye gị nkụzi pụrụ iche gbasara cryptocurrency, gbasara DeFi, decentralized exchange, ka ị esi wee na-enweta opekata mpe $3 kwa ụbọchị, na ị chọrọ ịmụ maka ya, gbakwa mbọ fụ na ị kpọtụrụ m na my number eji enweta na WhatsApp na description button a. Ya bụ ka ọ dị ka ya afụlọ, ka ọ dị oge ọzọ. Daalụ maka ịnọnyere m n'ụbọchị nke taata.